ụlọ akwụkwọ St. Theresa's Nursery na Primary School nke dị na Nnobi n'okpuru ọchịchị ime obodo Idemili South emerubega emume icheta na ọgbaga afọ 25 kpọmkwem ha ji wee malite. Ifeọma Ọkigbo ga-esi ebe a chịkọbara mmemme a kọchapụrụ gị akụkọ a. Kiwete na njedebe agụmakwụkwọ nke ara ebe a nọkwazi ka Archbishop nke Ọnịcha bụ Most Reverend Dr. Valeria Okeke mekwalụ mmadụ 200 sakramenti nke confirmation. Ihe mmemme nke ọtụtụ ndị ụkọchukwu, ndị enyi, ndị na-echere ha ezi echiche, ndị si na Nnobi na obodo dị iche iche bụkwazi ndị nke bịara ihe mmemme a. N'okwu Chukwu ya, Archbishop Valeria gwara ndị otu Kristi ka ha tụkwasị Chukwu obi mara na onweghị ihe pụrụ Chukwu omume. Ọ gara n'iru kwazie ndị otu Kristi ka ha na-ebi ndụ ịfụnanya, ndụ okwukwe, ndụ umeala na amara, inwe ike ịdị na-enyere mmadụ ibe ha aka. Ọ gakwara n'iru kene Chief Obinna Ofudo maka ụlọ akwụkwọ nke ọ lụrụ wee nye ụka ma ọtụtụ ihe dịgasị iche iche nke ọ na-emere ụlọ akwụkwọ na ụlọ ụka, ma gakwa n'iru kasie ya obi maka ọnwụ nne bụ Lady Caroline Ofudo. N'okwu nke ya, manija nke ụlọ akwụkwọ ma bụrụkwa ụkọchukwu nke ụlọ ụka St. Theresa bụ Fada Emmanuel Okeke obi jupụtara ya sọ ọṅụ maka ọbịbịa nke nnukwu ụkọchukwu Archbishop, wee gaa n'iru kpee ekpere ka Chukwu gọzie ya. N'okwu nke ya, onye isi ụlọ akwụkwọ bụ Odoziakụ Chioma Ejike ji nnukwu ọṅụ wee kenee nnukwu ụkọchukwu ma kpekwa ekpere ka Chukwu na-agọzi ya. Ofu onye n'ime ndị nkụzi bụ Oriakụ Oluchi Audu na ndị nne gụnyere Oriakụ Chinyere Ọkaigbo Enemụọ na Oriakụ Joy Ajete gosipụtara obi ụtọ ha maka mmemme emere. N'okwu ha, ndị nke so na sakramenti nke confirmation gụnyere Nwaada Adaobi Chukwu Enemụọ na Chukwubuokem Enemụọ jupụtara n'ọṅụ maka onyinye nke mmụọ nsọ nke dakwasara ha. Ụmụ akwụkwọ ndị nke na-agafezi na ofe ọzọ gụnyere Stephen Osai na Mmesoma Mmadụ na-agụ ji obi ụtọ wee kenee Chukwu maka nnukwu akwụkwọ nke ha na-aga njem ya n'ọdịnihu. Ihe onyinye dị iche iche nke ụmụ akwụkwọ na ndị otu dịgasị iche iche n'ụlọ ụka nyere nnukwu ụkọchukwu na mgbape nke pavilion alụrụ n'ụlọ ụka, ịwa achịcha, ime ihe mmemme, ịgba egwu na ndị pụtakwara maka ịzọ igwe na alọọlọ na asambodo na ihe onyinye dịgasị iche iche bụ nke pụtara ihe na emume a. Site na Nnobi, abụ m Ifeọma Ọkigbo maka akụkọ ụwa ABS.